Mathias sere anyị iwe egwu oche na anyị iwe egwu ọ hapụrụ Safe Life Mission Hospital dị n'Owerri gbafee naba nke port. Kedu ife dị ife ha na-eme na nke Owerri na nke Port Harcourt adị eme na nke Owerri? This guy ruo ọ na-eyuzu brain ụmụazụ ya ha nọrọ owere brain ha na-eyuzie as butter wee na-ata bread. Ịghọta na ka ezi mkpatara o ji wee jebe nke Port Harcourt. I will tell you the reason now. Ịma na m uwe onye ọfụ. Reason wụ because already ọ gwago unu na ọ ya adazi apụta online for now and na ọ ya adaza call for now due to advice from doctor or because of health challenges, right? Yes. So now ọnọkata appear na Port Harcourt without enwe update onye ru ha bujere ya Port Harcourt. Unu nwere ike ịsị ọkwa dewere ahụ na ahụ adịghị kedu ife ọ na-eme na Port Harcourt because he needed to air that program Port Harcourt. Otherwise he would have sneaked to Port Harcourt and sneak back. But of what use will it make when the slightest opportunity to showcase his branch office coupled with etu ahụ esi wee megheri edo oritu aneti by mmadụ 12 ahụ na ebe a. It is enough group for him already. So he needs to show the people that look at how they welcomed me. Now, in order to consolidate that asset and that deceitful, yet another deceitful act of his, he now claimed that no, there is Safe Life Hospital na Port Harcourt. Go away with opportunity where ya can the mother way for genuine timbujerie, and according to him, oga ha wire ọkụ na azụ mana ntị mana imi mana ife a $33 dot away from pole kwụya na ahụ bute from 100 kVA generator kwụkọ ihe mana imi mana ntị mana afọ mana mgbụrị afọ ịghọtago mana ike ka akwụkọ iri ya ka unu wee mmalụ n'ụbọchị ụka na ọya bịa ife ọgbara ụnụ na dọkịta kwuru na ya observe ya taa observe onye echi ịghọtago denụ hapụ ya nwanne echi the next day awụrụ n'ụbọchị ụka na-eyizu brain unu ahụ ọkwụrụ mmadụ ewuzugo nwa afọ Igbo ịghọtago ife o ji wee kwụkọ ya wanye onwe ya ọkụ niile ahụ ka i wee for how critical that situation ndụ mmeri o ji wee pụta gbafee Safe Life Hospital dị n'Owerri onwe nke dị n'Owerri bifo iruo control ịtọnụgharịa banye ụzọ ahụ gbara aka nne ịgbagorọpụta irute free station ahụ ihe esikwasị wee gawa Alva na Ikoku o nwere Safe Life Hospital dị ebe a nke ahụ ka tinye nso mana onwe branch n'Owerri na so o jee nke ahụ na ọnwụ nwere ife o jere ime ebe a so he quickly pịa o nwere ike ọnwụ na ọmụma luo ebe a na-akpọ Safe Life Hospital ka o jee chekie ọnwụ nwere ike ọmara ụmalụ ọgwa ha chekie BP ihe ma ọ gwa ha ofe ife a ya esheki ihe a ya eji wee ịghọtagota ịma na fix one or two together ịghọtago ọkwọrị onye wayo a na-amụcha ngwa mgbe jewe ohi kedu ife ịma ngwa m na-efuru ya ka ọ na-egburu plantain ọgwa ahụ na ojere ịkpa njina na ojere ikpe ejuna na the plantain ọnya ahụ ngwa ma na-amụcha wee jewe ohi ịghọtago na-efuru ya ka ọ chọrọ iburu ewu ọgwa ahụ na ọfụrụ ka ewu ahụ tara na ife niile ahụ ngwa m a na-amụcha wee jewe ohi ịghọtago na-efuru ya n'ime kọmpaụnd ụka ọ bịara izuru ọkụkọ dị na kọmpaụnd ọgwa ahụ na ọnwụnwa ahụ nwaanyị ọ na ọnwụnwa ahụ nwoke sekọnd son ụka ọ bịara ịchọ ife niile ahụ ngwa ma na-amụcha wee jewe ohi ịghọtago so ọ marugo na awa ya ife niile ahụ na unidiri evidence to show you that this is why he has to be in Port Harcourt ka ị ghara ịsị ọkwa onye asịrị na ahụ adịghị esi akpụzina na fonu wee kwedowe maka ego m oji m wee gedewe update ye ọkwa nya kedu ife o jizi wee drive all the way from Anambra jewe Port Harcourt. He has to show you people not be at Port Harcourt for medical ground. Now you now see the reason he has to be in his business branch that Sunday. I blame you. And if not because of no now makoka, only the go send the mother how he was worked on by mother numbers and mother now he grew not a grow. He need to show you people. What I go. So all no he oje codedly na mana obia codedly na onwere ife meru now
ịghọtago unu idere ịgba n'ihu akwụkwọ and the reason kpatara o ji wee gba n'ihu akwụkwọ supposedly iwu something ya do convincing to ndị wetara ego and ụmụ ojii maka magic niile ha na-eme ewu nchuwu onye ụgwọ ịghọtago nchuwu onye ụgwọ ka e wee were wee chuwuo ndị eji ụgwọ ka eji na-eme magic na but how long are you going to cope? How long? You can run but you cannot hide. That is a typical example of this hide and seek game or guy in Agba. Now you know why he had to jump Save Life Mission Hospital, you know, very standard. The number one before even in Port Harcourt was a guy called Port Harcourt was just the other day. He jumped it and rushed to Port Harcourt. Abracadabra. If you see, hey, thank God, no, see, I'm not. Aman, oh, my can do this. Actually, go me make video. Can go no, ya akwụsịsị waya ahụ je go do na business place ye. You want to go je go do na second shop mbuke do na Port Harcourt because na after all ndị niile a na-eje church ahụ do na branch ya do na Port Harcourt ine necha hancha niile anya hancha niile even second hand pass a na-ele na mbuka ka hancha mma second hand pass a na-ele na mbuka ka hancha mma. You want to go so shop Mathias na mbuka wuri new pass compared to branch nke ya do na Port Harcourt ebe ahụ ụmụ okooko a na-abịa agada eme omenala ga-adị ụzọ efuru ife ha na-aga ụbọchị ahụ ọ bịara ife anyị na-eme ebe ife mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ kwema afụbụghị ụmụ ewu dụka ụmụ okooko a na-eso Mathias second hand pass na-eso Mathias ife unu na-eme ewu ife mmụọ onye unu na-achụrụ aja nwoke mmụọ yet unu sịrị na unu eberivo na mmụọ unu yet unu sịrị na o nwere anything do ka mmụọ n'ụwa na everything do na this world is carnal is just human being to human being. Kedu si ife mmụọ unu na-eme? Kedu oke mmụọ ahụ unu na-achụrụ aja? Kedu ife unu na-achụrụ oke mmụọ ahụ aja? Kedu ife unu na-emere ife mmụọ? When we say that spiritual controls the physical, una asị na asị that man is God to man or man ahụ God to man ka unu na-achụrụ aja onya ife mmụọ unu na-eme. Ụfọdụ n'ime unu do as confused as even Mathias. In fact unu do more confused karịa Mathias. Onye ndebe ha bidoro afịa oliwe ego niile eji bidoro ya afịa richasịa ọsịọ ndechie ndị nna nna ya na ndị ikwu nne ewu ndị na-achụ o were opportunity ahụ gbalụ jebe n'ụka amala aka Mathias. Onye lewe ana nna ya niile lechasịa ana nna ya niile ụmụnna ya brand ya prodigal son ọ lachapụ ọsọ gbana na ịda mkpọ branch ọ gbana na Port Harcourt branch. O nwere onye ifuru na-eje ife ahụ ifu na ebe ahụ ha bịara ụka ịsaachị ha ncha niile ebule egbe bi ebe ahụ sị na ya saachị ha ncha niile na ọ na-enwetazu 120,000 na ife niile bịa chọọchị ya ndị nwụrụ anwụ onye ji kọbọ n'ime ha fụ ka ha si wee na-celebrate waja ụbọchị ahụ ọ bịara na nke mkpọ capital oil and gas bịara dị ya makwa onye bịara ebe a ote dọla ahụ ife bịara dị ya nya ụbọchị ahụ ọ ya eke ha ego wee na ha na-akeluzida cash na ọ ya ebupụta ọkara akpara ise ewepụta olu kabins shepụta cooking oil ekele eke shepụta mkpụrụ magi one ma one na-egbu isi na-eke ndị mmadụ. Ụbọchị ahụ anaghị wepụta daa na ego nye ha ha anafụda na onye yi ezigbo akwa gbaa perfume na-esi isi ọma. Ịghọtago because nyanwa wa aghụghọ ka o ji ha aghụ. Ịghọtago nyanwa wa aghụghọ ọ na-eyi ụzọ ụbụrụ ha were aga ka o wedu ka o nwere ife a na-eme ọ mana nyanwa na onwe ya na anyị ma onye ọwụ. Ịghọtago anyị ma onye ọwụ ya sị na ihe eme ife mmụọ mana ibupụta nzu ka ego ọfọ ị na-agọla ọfọ ndụ ị na-agọla ọfọ ahụike ị na-agọla ọfọ ife niile ị na-agọla ọfọ ọganiru onye sị ka ị na-agọla ọfọ ahụ kedu mmụọ dị ife ahụ ị na-agba ị na-agọla ọfọ niile ahụ ka ọ bịa gozie anyị nye anyị ọganiru kpọpere anyị ụzọ mee ka ndị na-achụ a kedu mmụọ ị na-agọla ọfọ ahụ ihe were ihe gọbara m ezugo biko na eyo ezugo biko na eyo ezugo wolu nzu a ezugo na nke a ị ka agọla alụ nya na ọmụnwa uchukwu ị na-afụ anya ichekwa na-agọpụrụ ihe ndị a na-agọpụrụ ihe ndị a na-aha afụ anya ịgọba gụchasịa ịchịrị ya agaghị ige from enu na elu kedu ndị ị na-aga igerie o nwere obele mmụọ nọ n'ala ebe ahụ ị na-aga igerie ka ọ ngwere na ọkụkọ ya bịatụrụ ya ndị ị na-aga igerie ịghọtago so ọgwọ ka i wee fụ etu a ha si asị gị na onyinye ahụ ị na-enye chukwu kedu chukwu ị na-enye na pastọ ka ị na-enye jee jụọ ha
ife a na-eme ọhalụ nri ka o rie ọga ike yiro ọgbara mmanya ka ọ ṅụọ ọgba ike yiro ọgala ose ọjị kwuwa ife ọya ekwukwuchasịa ọjụfee ya onwe ga ige yiro jụọ ya na onye ahụ ọ na-aga igeri ebe ahụ ọwa ebe ahụ dozbin jụọ ya na onye ọ na-aga igeri okpoghewere ọnụ na-eche ife ahụ gbadataba ka ọ kwụrụ ya gbakwe na ọmụmụ ahụ ọ na-aga igeri ife niile ahụ n'ọkwa mmụọ ahụ ọkwa ọkụkọ na-abịa tụrụ ya ọkwa ngwere na-abịa tụrụ ya mana iberivu n'olugo mmụọ ahụ ntị gbakwa ha na-etu ahụ pastọ uji si eri ego onyinye gị ahụ na-etu ahụ ka onyinye gị ahụ si eru Chukwu aka. It is very simple. So ka waja awụ kapịta ụbọchị ahụ wụ ịmakwife na $10 anọkọtara bata na chọọchị $10 nyawụ amamife m ekwu ịghọtara. So ajọzụ sị ka nye ụlọ update ife melu na that Port Harcourt mission. Anyị nọ very close on him. Onye ji isi anyị wee kwuo egwu bongo. I refuse. Save Life Mission Hospital duru Owerri. Ijeje nse ya gosi ya. Agbafekwa nyata. Very standard. Oburu moto pụta agbafe lụọ ụzọ jewe Port Harcourt. O jere ije chukwa branch ya. Wole opportunity ya ruo wolu waya ọkụ. Chere waya dụka ma ọ DJs, ma ọ ebe DJ na-akpọ egwu. Ọkụ egwu ndị nnukwu mmadụ. Wolu waya kụkọsịcha onwe na fere ma na ntị fere ma n'imi. Anyị na-achọzi monitor ebe akwere ya afụghọ. Ịmakwa na monitor wu beauty of ife ahụ ọkwere. Ọ na-ịmụ ha na monitor beauty of ife ahụ ọkwụrụ ike kwechekwube na-etu akpụkọrọ nya ahụ tere mene nwa ya saịdị ya kwụrụ ebe ahụ esetahe ụnụ na-agwa egwu emekwana ụnụ kọmansi nọrọ na-achagharị anya etu a ka ihe esi nọrụ 20 million 10 million 30 million 5 million 7 million ga-esi etu a na mmiri n'anya anya ga-ewe ekiri ya. Onye ife ị na-eme ewu ife mmụọ onye ị na-achụrụ aja bụ oke mmụọ ha na-agụ ya na-agba egwu. Ignorant set of people. Onwere ife fama. Ịghọtago? Onwere ife fama. Share this video. Update ka na-ebe a na-enye as Minister for Information. Adum busy of it, but anyị ada try na-apụta one ịghọtago na-agbakwa something nke na ka iwe na-emulu anya. Share this video. Ezugo nwoke na-ebecha.